jila nkeji abụọ gafee elekere 4 nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri bụ ndị ọma ndewonu nke onye chiri ya zere. Gerenụ akụkọ ụwa. Taa bụ Tuesday, abalị 15 nke ọnwa abụọ n'afọ 2022. Ndị a bụ isiokwu ndị hiri odo n'akụkọ anyị nke mgbede taa. Buhari ewegala ndị ụlọ nzukọ omeiwu ala anyị nhazigharị ndị ọ chọrọ ka eme na atụmatụ mkpata na mmefu nke afọ 2022. Ụlọ ọrụ Nigerian Police Force agwala ụlọ ọrụ na-ahụta maka ọgwụ ike bụ NDLEA ka ha kpọpụta ndị uwe ojii ndị ọzọ aka ha kwụ na ire ọgwụ ike koken ahụ agbasuru agbasu. Ndị ntorobịa otu pati APC adọọla ndị isi otu pati ha aka na ntị ka ha hapụkwa inye ha onye ọchịchị ha na-achọghị. Otu Volunteers Hub Africa ekwusiekwala ya ike ọzọ nkwadobe ha ịkwalite okwu akụ na ụba mba ndị nọ na Afrịka. Mba Germany agwala mba Russia ka ha kpọpụ ndị agha ha gburugburu mba Ukraine. Ralph Rangnick ekpechirila na ya agaghị ewepụ Maguire dịka onye isi ndị ọkụ bọọlụ ya. Sonye anyị n'akara ududo anyị bụ www.ozisaradio.com maka ihe omume anyị ebe ọbụla ị nọ gburugburu ụwa. Abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka nụrụzianụ akụkọ anyị ndị a nakwa ndị ọzọ na uju ya. Onye isi ala anyị bụ Buhari enyela ndị ụlọ nzukọ omeiwu ala anyị nhazigharị atụmatụ mkpata na mmefu nke afọ 2022. Nhazigharị a dị n'akwụkwọ ozi nke si n'aka onye isi ala bụkwanụ nke agụpụtara na ọgbọ nzukọ ha tata. Buhari sịrị na nhazigharị a dị mkpa iji nwee ike webata ụfọdụ ihe ọkacha ego mkponye aka maka mmanụ ụgbọala bụ fuel subsidy. Ọ mawapụtara tarị naira 255 maka ego mkponye aka maka atụmatụ maka mmanụ ụgbọala bụ fuel subsidy na nhazigharị o mere na atụmatụ mkpata na mmefu nke afọ 2022 bụkwanụ nke o zigarala ndị ụlọ nzukọ omeiwu Senate maka nkwado ha. O dokwara anya na ijeri 106 o tinyere na ya bụ atụmatụ bụ maka ịrụ ọrụ, ebe ijeri naira 43.87 ga-abụ maka ịkwụ ndị ọrụ ụgwọ. Onye isi ụlọ nzukọ omeiwu Senate bụ Ahmed Lawan na onye ogbo ya n'ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị bụ Femi Gbajabiamila gụpụtarala ndị otu ha ya bụ akwụkwọ ozi n'otu. Ọchịchị etiti ekwubuola na ha chọrọ iwepụ ego mkponye aka maka mmanụ ụgbọala bụ fuel subsidy n'ọnwa Jun afọ 2022. Ụlọ ọrụ Nigerian Police Force agwala ndị ụlọ ọrụ na-ahụta maka ndị na-ebugharị ọgwụ ike bụ National Drug Law Enforcement Agency ka ha kpọpụta ndị uwe ojii ha na onye uwe ojii ahụ asịrịla kwụsịtụ ọrụ bụ DCP Abba Kyari rụkọrọ ọrụ na ịtụ mgbere ọgwụ ike koken ahụ agbarala n'anwụ. Ọ bụ onye Inspector General nke ndị uwe ojii bụ Usman Baba
kwupụtara nke a dịka o nyefechara nwa amadi ahụ n'aka ndị ụlọ ọrụ a na-ahụta maka ọgwụ ike. O kwupụtara nke a site n'akwụkwọ nke okpuru ọha ndị uwe ojii bụ CSP Muyiwa Adejobi wepụtara n'aha ya n'ụbọchị Mọnde. Onye IGP a gbara n'anwụ na nnyocha ha mere gosiri na ọtụtụ ndị uwe ojii so na ihe nrụrụ aka na mpụ dị iche iche nke na-ekwesịghị ekwesị. Ọ sịrị na akparamagwa ha mebiri ụkpụrụ ọrụ ha site n'aka ha na-aganye na ime ihe ndị iwu ala anyị na-akwadoghị. Otu nke kwuru n'onwe ya bụ Concerned All Progressive Congress Youth Forum adọọla ndị isi otu pati ha nakwa onye minista ikpe ziri ezi dị n'aka bụ Abubakar Malami aka na ntị ka ha hapụkwa iji aka ha nye ha onye ndu nke ha na-akwadoghị dịka ndị otu pati ha na-ahọ ndị isi ha n'abalị 26 nke ọnwa Febụwarị afọ 2022. Enwetara kepu na ndị aka na-achị steeti nakwa ndị isi otu pati ha na mpaghara dị iche iche enweela nzukọ iji nwee nkwekọrịta maka ndị ha ga-ahọpụta iji dịka ha na-akwado maka ntuli aka elu ha na abalị 26 nke ọnwa Febụwarị. Ụfọdụ ndị minista nọkwa n'ọchịchị onye isi ala Muhammadu Buhari sokwa ndị aka na-achị steeti na-eme nke a, mana onye mkpokọta ndị otu a bụ Maazị Owolabi Abdullahi na akwụkwọ o wepụtara n'ụbọchị Mọnde sịrị na Malami ga-ewezugarịrị onwe ya na amụma ahụ ọ na-ama ịmanye ndị otu pati APC ịhọpụta ma ọ bụkwanụ iwepụta usoro ha ji eme ya bụ ntụliaka elu maka ndị ga-achịkọta ha. Ọ dọrọ aka na ntị na ọ gaghị adị mma otu pati APC iburu katakata gawa na ntụliaka elu 2023 ebe nke a nwere ike kpalite nkewa nke nwekwara ike ime ka emerie ha na ntụliaka elu 2023. Ha boro Malami ebubo ịdị na-agba mgba okpuru ma jirikwa ọkwa ya na-amanye ndị isi otu pati ha ikwenye naanị na ihe o kwuru. Ndị otu Volunteers Hub Africa bụkwanụ otu kacha ibe ya n'ime otu ndị niile kwụrụla n'onwe ha n'ala anyị ekwupụtala maka mgbamafọ 4 ha ma kwụsiekwa ya ike na ndị otu ha ga na-aga n'ihu na-ịkwado otito na mwulite nke ala anyị. Otu n'ime ihe ha ga-eme maka mmemme mgbamafọ 4 a bụ ihe gbasara mwulite obodo nakwa inyere ndị na-eto eto aka. Onye Executive Director nke ndị Volunteers Hub Africa bụ Chinenye Nzom Adeleye gwara ndị ntorobịa nọ na Afrịka ka ha kwebata omenala imepụ aka iji wugharịa ihu ụwa. O kwupụtakwara njikere nke ndị otu ha inyere ndị ntorobịa nwere mmasị aka ịmụ aka ọrụ dị iche iche nakwa ụzọ ha ga-esi nwee ike ịkwụrụ na onwe ha. Mba Germany nọrọ taa kwuo na ọ bụ mba Russia ka ọ dị n'aka ịkwụsị nsogbu dị na mba Ukraine ma kpọọ isi ọchịchị obodo ha bụ Moscow oku ka ha kpọpụsịa ndị agha ndị ahụ ha jiri gbaa mba Ukraine okirikiri dịka Chancellor Olaf Scholz na-akwado izute onye isi ala Vladimir Putin maka nsogbu a. Ọ bụ onye minista ha na-ahụta maka mmekọrịta ha na mba ndị ọzọ bụ Annalena Baerbock kwupụtara nke a
na ndị isi obodo abụọ ndị a na-akwado izute na Moscow. Ọ sịkwara na ọnọdụ nọ ebe ahụ ugbu a dị nnukwute njọ, nke na ọgụ nwere ike isubiri mgbe ọbụla, mana o nwere okwukwe na ọ bụ Rọshia ka ọ dị n'aka ịkwụsị obi iko n'elu ahụ dị ebe ahụ. Ọ dụrụ Moscow ọdụ ka ha kpọpụ ndị agha ha niile nọ na oke ala Ukraine, ma gwakwa ndị otu European Union nakwa NATO ka ha kpọkọta obodo ndị a ọnụ ma mere ha udo. Scholz na Putin ga-akparịta ụka tata na Kremlin, bụ ebe ọ chọrọ ịnụ gwa onyeisi ala mba Rọshia ka ọ kwụsị mwakpo ahụ ọ chọrọ ịwakpo ndị agbata obi ya bụ Ukraine. N'ikpeazụzi ka akụkọ nke si na egwuregwu ka anyị ga-ewetara unu, bụkwanụ ebe Ralf Rangnick kpechirila kpọmkwem na ya agaghị ewepụ Maguire dịka onyeisi ndị ọkụ bọọlụ ya. Cheta na Rangnick bụ onye mgbazi nke otu egwuregwu Manchester United, ebe Maguire bụkwanụ onyeisi ọkụ bọọlụ ya. Bụ ndị ọma, otu a ka ọ ha n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinwendu Efegade bụ onye depụtara akụkọ a, ka m Ikenna Bekee onye tụgharịrị ma gụọrọ gị n'asụsụ Igbo ji asị, imeela maka ige anyị ntị, ya gaziere ego.